Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Tuesday, izuụka nke abụọ n'oge olileanya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 40, malite n'usoro nke mbụ ruo na nke 11. Osebụrụ ụwa kwuru sị, kasie ndị nke m obi, kasienụ ha obi. Were nwayọọ gwa Jerusalem okwu, gwa ya na ụbọchị ịgba ohu ya agwụla, na-agbaghara mmehie ya niile, na Chineke ga-enye mgbaghara ga-adị mmaji abụọ karịa mmehie niile o mere. Otu olu na-eti mkpu na-asị, dozierenụ dị nwenụ ụzọ n'ịkpa, meenụ ka okporo ụzọ ya dịkwa larịị n'ime ọzara maka Chineke anyị. Kpojuonụ ndagwurugwu niile, kposakwanụ ugwu niile, meenụ ka ebe niile gbagọrọ agbagọ kwụrụ ọtọ, meekwanụ ka ebe niile dị ndakọrọ ndakọrọ dịrị larịị. Ebube nke Chineke ga-achawapụta. Mmadụ niile ga-ahụ ya n'ihi na osebụrụ ụwa ekwuola ya. Otu olu na-ekwu sị, tie mkpu. M wee sị, gịnị ka m ga-eti? Mmadụ dị ka ahịhịa, mma ya dị ka ifuru osisi dị n'ime ọhịa. Ahịhịa na-akpọnwụ, ifuru osisi na-achanwụ mgbe di nwenụ kusara ha ume. N'ezie, mmadụ dị ka ahịhịa, ahịhịa na-akpọnwụ, ifuru osisi na-achanwụkwa, ma okwu nke Chineke anyị na-adịgide ruo mgbe ebighị ebi. Rigoro n'elu ugwu, gị bụ Zayọn, onye na-ezisa ozi ọma. Welie olu gị elu, tisie mkpu ike, o Jerusalem, onye na-ezisa ozi ọma. Tisie mkpu ike, atụla egwu. Gwa obodo niile nke Juda sị, lee Chineke unu. Lee, osebụrụ ụwa Chineke anyị ji ike abịa. Ọ ga-eji aka ya na-achị. Ọ ga-enye onye ọbụla ihe ruru ya. Ọ ga-azụ igwe atụrụ ya dịka onye nche atụrụ. Ọ ga-eji aka ya achị ụmụ atụrụ. Ọ ga-ebu ha n'ubu ya. Ọ ga-eji nwayọọ duo ndị na-enye ụmụ ara. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ, osebụrụ ụwa Chineke anyị ji ike abịa. Kweerenụ onye nwe anyị ukwe ọhụrụ. Ụwa niile kweere onye nwe anyị ukwe. Kweerenụ onye nwe anyị ukwe, too aha ya. Kwupụta nzọpụta ya ụbọchị niile. Azịza, osebụrụ ụwa Chineke anyị ji ike abịa. Mee ka ụwa niile mara maka otito ya. Kwupụtakwa ọrụ ịtụnanya ya n'ebe ndị mmadụ nọ. Kwusachanụ n'ụwa niile na onye nwe anyị bụ eze. Ọ ga-eji ikpe nkwụmọtọ kpee mba niile ikpe. Azịza, osebụrụ ụwa Chineke anyị ji ike abịa. Eluigwe ṅụrịba, ụwa goribe. Oke osimiri na ihe niile dị n'ime ya tienụ mkpu. Ala ubi niile na ihe niile dị n'ime ya ṅụrịbanụ. Ka osisi niile dị n'oke ọhịa kwebe ukwe aṅụrị. Azịza, osebụrụ ụwa Chineke anyị ji ike abịa.
n'ihu nke Onyenwe anyị n'ihi na ọ na-abịa. Ọ na-abịa ikpe ụwa ikpe. Ọ ga-eji ikpe nkwụmọtọ na eziokwu were kpee ụwa na ndị mmadụ ikpe azịza. Osebụrụ ụwa Chineke anyị ji ike abịa. Mbeku. Aleluya, aleluya. Ụbọchị nke Onyenwe anyị adịla nso. Ọ na-abịa ịzọpụta anyị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 18, malite n'usoro nke 12 ruo na nke 14. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, "Gịnị ka unu chere? Ọ bụrụ na otu onye nwere 100 atụrụ, ma otu n'ime ha agaghị ụzọ, ọ bụ na ọ gaghị ahapụ 99 ndị ọzọ n'elu ugwu gaa ịchọ nke ahụ gahiere ụzọ? Ọ bụrụ na o nwere ka o si chọta ya, n'ezie agwa m unu, ọ ga-aṅụrị ọṅụ n'ihi ya karịa otu ọ ga-esi ṅụrịa n'ihi 99 ndị ọzọ ahụ na-agaghị ụzọ. Ya mere, ọ bụghị uche Nna m nke bi n'eluigwe ka otu n'ime ụmụaka ndị a na n'iyi." Ozi ọma nke Osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.